Ha, gị bịa nga na ọ ga m nọ n'ime ụlọ etugo ka ị kwesịrịkwa na akwa na-ezi chọrọ ibido ahịa akwa. Ọwara na-agba m na-ebido ahịa akwa. Akara ji apụ m na-ere na-enye m ego ebigo m ego. Erebeghị m abada nkịtị makwa sagara m n'ime igbe m. Mbịa bịaba chọpụta sị ma ọnwụlọdụ otu mkpụrụ akwa enwedo m. Ke ga na-akọ ele ụdị akụkọ na-esi ushi ihe kina. Akwa m niile gbaala na akwa berial. Ọkwa ya kwudo ihe n'ihu. Ọwụla bekee m. Ya berial mmachi na asị. Am ka enwe ha mie. Ọ mụ na gị yiwe ga. So ihe niile nọ nga ụcha berial. Anyị ga-aga. Ọgwụkwụla nlekwa ya. He niile hụrụ dọrọ nga awụ akwa berial. Mụ na-agwụtọrọ. Agwụla ga-emekwa n'ụwa aṅa. Mụ mma na-agwụla enwede family ọbụla ebe agụrụ ugbu awụ onye ahụ nwa akwa 70 wa akwa akwarala ya berial mma Eliza, berial papa Onwike, berial papa Ndonka, berial egbe eluigwe, berial egbe elu ala. Anyị ga-agba ihe nke ọwụnụ. Ike gwụrụ. Onye nweke. Oke nwoke ndara elu nkwụ. Tobias. Keshi n'elu nkwọkọ. Ebe ọnwụ bụrụ Toba je ga-egburu anyị nkwụ. Ndị nga ha gakwana gaga za akwa yiri akwa. Ịhụlanya akwụkwọ ndụ akwa ọjị. Maka ụtọ ọ nwụrụ n'ime ọja ha ahụ ịgakwana ya akwa ọhịa otu onye siri nwoke a ga-esi akwana ya. Ke uke onye wedu ke onye na-akwa mma esi ewetara nga. Nwaanyị na-eme achịrị. Na-eme achịrị emechazie ya na onwe achịrị egbutukwu. Ke ga nana ọnga ole hụrụ gị nana nwaanyị na-egbuchi ndị mmadụ na-eme achịrị ewetara gị akwa echi ahụ gị yi gaga nana achịrị ka ọ gaga riri achịrị n'ọnụ wekwa akwa n'ugbo wele ahụ na ha. Ọ bụ iji ilu a ga-ekele elu ya bụ. A ga-ekegolo elu. Onye nwe ke biko teta m akwa achịrị n'ahụ ka onye nwe. Gịnị bawara na abawa? Ke nwaanyị ke naanị mere ọsọ obere ọsọ gbara uduburu. Chere? Kodelia ke gburu di ya ashịgbagbukwele ga nwaanyị gburu di ya ka ị sam hapụ gị gbagị gị ama igburu di ya achị makwa gị machi akwa ụmụachịbe ụtọ ka achịpụta asịrị ha chịrị chịrị ka m eshiwe mmiri eweta ụtara nkere eweta rice m kere eweta mmiri m kere kọwụrụ ewetara m kere ọhịa nkwa agachadị. A ga-ekekwa n'ọrịa eke achere gị kere ekere ụkwụ abashu gị kere ọnọ n'ala ahụ egbe gị kere singu gị bụ n'ote ka nwa atani ngọ ụlọ ozu nwụrụ ịnwe oke ozu udele imekwasa ka a na-akwa berial asụ igbe akwa nwaanyị ọwụla onye ọwụla dị ndụ ugbu a gị gaa na igbe akwa ya akwa berial eteki ala 80% of akwa onye ọbụla nwere. Sọsọ kem gadara nga m na-ekom akwa uwe m niile wa uwe berial m chepụta uwe ihe m na-ahụ ndụ nwụrụ anwụ. Biko na ihe ka ahụra m gwepụta m na-esigo berial bụrụ ọkpịrịkpa kwesịrị itiga awa mejikọt ga-ebịa nga anụnụ. Lekwe ihe gboo m. Ezirila m akwa ha obiri igwe iwu dachi first in history. Ị mụrụ shi ka ọ na emụrụ ejima n'isi ile ahịa ilule m ụwa m ga-eji azụrụ gị akwa na-enwedị ihe mega gbagado krismas agbagado ogo gbagado ekeleke gbagado ọkọnkọ gbagado okorosa m zọla gị akwa iri ngo onye ara na-agba asa ọwa ọgwụ egwuru agwọ gado ata m ọtọ ntutu mi nekwe ke m ke invitation nye akwa berial mma akwa ugwu esi Port Harcourt ugbu a mere m ya IB ụlalụ ya si m ga-akwara ke uke m a na-eji ke mụda akwara m uwe mwụda. Andalino. Anyị gabeda aga akwa niile na achịkọtara nga ka anyị na-aga anyị miso ha na ha niile akwa ịhụrụ berial kama m ga-emiso berial na mgbadoro nwa ịwụ anyị ga-agarịrị ya maka berial na ihe
imirikiti mmanụ niile ihe awụlọ onye ihu na Nigeria ga-abịacha nga ana m alaike ịga ote mgbe onye nsọ ibe m nwụọ ana m alaike ịga nga onye nsọ nwụrụ ihe a na-akpọ ndị na-agada ụdị ebe ahụ krim dala krim ọwụ ya anyị niile ga dala krim anyị dala aga n'ime krim onye ọbụla andalin ibe nne ọ ga-akpọta esu Queen Mother ọ ga-akpọta quintessence ọwụ ihe ọwụ nwaanyị obiọma nwaanyị igwerele were Chineke ote kamgbe abrala ya na-eshime ya chịkọrọ ụmụ ya niile chịkọrọ ụmụ di ya chịkọrọ nta na ezinụlọ wee na-ekpo ọkụ nwaanyị nọ nye ha ntụziaka Chineke were mmadụ kwesịrị gị bịa nga dị ote gị lele anya lee environment nga alụlụgo gị marasị enwedị ihe na ndọga gị were ụmụ gị mụrụ amụ rujuo ha n'ime okwu Chineke nwaanyị bụpụ asị okwu ya na-atọ ọnwụ nwunye nwaanyị kwa n'ụwa akwa ugwo kwanasị igoro na Port Harcourt ngo na-ere aja aha ya wụ Maravins Limited akwanụ ke di ewu I go buy all ya ga-azụ ha niile ọwa ha di ya ịmakwasa sarịda obodo oyibo niile ebe niile ụwa sọtụrụ nwaanyị na-efere ụfọdụ ọ bụ ya wụ ụtọ yechi na sosoliso ya baga na plane craft yechi na plane craft ya baga na business class enwedị ụdị plane ọ na sekọnd ebe ụmụ ya nọ na Amerịka ya gaa na London otu ka ọ gagide nọsa emne m ka ị gaa ya ka iri uru nwa onye mụrụ nwa ga-eri uru onye ọwụla sọ otu mụrụ nwa na agịdị m eri uru onye ọwụwa na-enwechi ike ịgba ihe ọma asọ esiwe ọnwụrụ nwaanyị na-eme n'udo ozugbo wụọ na-ekobili ụmụ ụta asị nwanduru pidgin nwanduru ọcha ụdịka echi emere Kraịst baptizim nduru wee si n'eluigwe daa olu wee kaba asị ozugbo wụọ ọnwụ okobiri nduru wee si n'elu ote ebe n'eluzi ngo n'isi windo nwaanyị m ote ebe kwasara ebe ya si n'eluigwe tiwa ya asị ihe awụ my beloved daughter whom I am pleased unto ya well pleased ọ wotu ihe ime sọrọ ihe m sọ asị nduru si n'elu ote efere ka na ọnụ ụzọ windo nwaanyị m ote ebe kwasara na-akpa ya Andalin let's go piam Andalin na-apụtakwa mkpụrụ obi ya apụta ote ndị nsọ awụrọ mkpụrụ obi ya na-apụta ha akụrụ ya nwaanyị na-alajaga ebe Chineke kamgbe m nọrọ ihe otu obiọma akpacha m sa onye ezi omume m na-aṅụtụ si mata eshike m esola m kubiri omenga nduru ga-agwụ n'eluigwe nduru a ga-ejipụ bịa n'isi ma agada ama akarị nduru kọlọkọlọ ma ndị ojii ma ndị ọcha eteka tupu unu na-ahụ ozu moto nduru eburugule m naba eluigwe Chineke nna iwe onye ọrụ ebe n'ebe ị nọ ka m gbakwasịrị ụkwụ nkume ike ihe agba n'aka eji enyele nduru m jirigwe kamgbe ụwa gbawa ọsọ eluigwe m maka Chineke kere mụ na gị eshi ọhụrụ ịgbabirile gbatịa enwe nduru ọhụrụ chidere ebe maka Chineke m were mbidote igwe ya na mmiri ọkụ ka moto ga-eshi ekuli nduru na-ebekwasa gị n'isi ọma nduru nwere mgbe ọ na-ebesa nduru ọmadụ nke pọtụ ya na oge ji bịara isi kịtara bebe abịa nga ọ na-abịa ebe eshi ọhụrụ ịgbabiri bịa ha ga-abịa na parakụkụ bịa nnọọ bebe kukukukukukukuku ya ebe nnọọ beria ya efepụ ubele eloha bịa nnọọ ghọrọ m gị anya mkpụrụ anya gote esi oke ghọọ ya nye gị tude ya elogharị ebe mee gị sọjiri rụshia gị eriri afọ ledonabile nduru esola nduru ịgbabirile nwa nga nduru loha nga mgbatị akwụkwọ obi n'igwe ikpelenu ele ahịa Jesus Christ of Nazareth ike ele ụwa ka otu a ga-esi eri ozogo kparakwụkwụ ga-abịa nga abịa ibe kparakwụkwụ n'isi nke ụdị echiche ị na-echere di gị nwoke bịara bịa wepụta gị n'ihere ụgwọ niile m kwụrụ n'isi ga-ejiri m ya gaga zụrụ nwa ọkụkọ zụma ha nga ọ na-akara m mma ọkụkọ ya ure m akwa m ga zụrụ ikwe ịnọ nga acharịrị ọrịọ bịa soro m gị isi ochi on the third a na-eji fọt ote 1st December agabala m isi ochi nwaanyị nwụrụ na ọwụ nwaanyị nzukọ anyị ọwụ onye isi nzukọ anyị nyawu dikones nwawu dikonesis ndị sochi mgbujekwara n'ụlọ ụmụ egede obi n'ụlọ ngodo isochi na gịnị na ụmụnne ochi lokal gọọmenti Abia steeti kpọmkwem zere na onye ha zere gị gbochike iso ma bịa
n'ọja kịta n'ọja nwaanyị nwechi ọnwụ ga nwaanyị kpọm oku nga sị m lekwa ozi ya mmekwụkwụle ha mejisi ozi oyi na m ga na ozi ya ka m nwe ihe a ozu nwaanyị na ozu m ọwụ otu ọwụ ozu andalin ọwụ ozu m ka m nwe Adeline ya nọ n'otu meeting anyị na assemblies ngeke obodo ibe niile Adeline ga ọ na-asụtara m sweet azụrụ m sweet niile hụrụ n'ime ụlọ nwaanyị Adeline ezi na Adeline bụ ya na-ewetara m ya lede na nkatara gana Port Harcourt gana n'ihe mara Vince Limited nga na-ere akwa ịma nga ọwụ nga Rivers State wụ Port Harcourt wụ na nke Maravin Nigerian Limited Maravin TGS adịghị awa akwụ ugo nwaanyị wụọ mpam na ala akwụ ugo akụziele gị akụkọ mpam mmika ahụtara akwụ ugo sị m lụwa njọ o kwesịrị ịjụ ọwa Adeline akwụ ugo jụrụ gị akwụ ugo enwechi ike ọwara na-agba ego ji aka kalaga na nshi shawụtụkwa nshi shisha boki biko hapụ na onye ara onye nwala lụrụ onye ara otu aka ọ na-eshi on the 3rd and 4th of December ya wụ ọnwa Christmas gbaghana mkpụrụ ụbọchị 3 ya wụ ka abalị ya wee kipa ka anyị ga-eme wee kipa then day ya wụzi 4th eshiwe ka kpọrọkpọtọ ga-agba n'ihu ehi who is who ga-anọ ngwa anyị ukwu na onye nta ndị Nollywood ndị musician Sister Chioma Jesus nwanyị ọma ya na okpu ya ha ka umbrella ya kpụrụ ihe ote ya egosiri ote egbu nrụ Chioma Jesus ihe akwa ndụ nsọ ibe m ihe nga ndụrụ ga-ahụ ebe anyị n'isi esi ọwụlọ ọ ga-awụ ọ ga-anọ nga ahụ Chioma Jesus gana mụ na nwa m ga-anọkwana anụ ọja ma asị ya bịa asị abịala I don't blood care Rita Edochie eso ma agajige Zubi Michael ma nkọli nwansị ka anyị ga-arịa ahụrụ kpọrọkpọtọ ga-agba n'ihu ehi onye ụlọ anyị na-ahụ ndụ n'isi ochi na ụmụnne n'ụmụ egede mana dị ogedege aha mana gedegede aha echesara m osisi na ahụ mgbefe aka bie gị aka ntị na ịgada ama nga anọli nwaanyị ezinne m nwaanyị obiọma prophetess deaconesses ihe iwu nwaanyị obiọma quintesses nwaanyị werela okwu Chineke hiri ichezu ụmụ gị ote in the Christian ways ọ ga-adịrị gị na mma ebe ị nọ n'eluigwe ọwa ebe ka mma hapụkwa ụwa asala sas egbuola anyị ka ị gawakwaziri ike ma obi n'ugwulu elu pọgọ biko gawuru onwe ya makwa n'ihe anyị kọga ahụ biko gaa na ndokwa 4th and 3rd anyị ga-anọ nga ahụ rie ma ṅụọ akwa gị nye m biko na ekpọdụ gị aha wetara invitation ma nye m ibu m ụzọ gawa ele akwa ndị ka ewu ndị ezi omume nye m adịke ndị dagburu na nkwụ na ndị achere garawa mafalafawakwa agwa ọnụ burial cloth ekwechi ụwa agwụla Chineke na onye kebi ụwa ya akwụ ụgwọ so chebiri na that day ka prayer mbụ on that very day we're gonna give it to you fire for fire, wasn't it? It was.